Igbo mmanụ ekene m unu. Onye nọ n'ala ọnụ ya bụ nwada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Ụlọ nkwari akụ dị na Texas akọwala ihe mere ha ji wee kpọọ ndị uwe ojii ka achụpụ ndị Mba Ise nọ n'ụlọ nkwari akụ ha. Geenụ ọkwa nke a n'uju ya. Ndị ụlọ nkwari akụ nke a na-akpọ Westin Hotel dị na Texas na USA emeela ka ndị mmadụ mara ihe mere ha ji wee chụpụ ndị Igbo ndị nke si na Mba Ise na-eme ọgbakọ ụmụnne n'ụlọ nkwari akụ ha ebe ha kwụrụ ụgwọ ka ha nọrọ. Ndị nwe ya bụ ụlọ nkwari akụ sịrị na ihe mere eji wee chụpụ ha bụ na ebe ha kwụrụ ụgwọ bụ sọsọ mmadụ narị ise, ya bụ 500 people gaa n'ebe ahụ, ma n'oge ya bụ ọgbakọ bidoro na ndị n'ebe a karịrị onye akwụrụ ụgwọ ya. Ọ bụ nke a mere ha ji wee kpọọ ndị uwe ojii ka a chụpụ ha n'ihi na ọ bụghị ihe ha na ha kpara ka ha na-eme. Otu onye so wee bịa ya bụ nzukọ, onye nke mere ihe onyonyo iji wee mee ka ndị mba ụwa fụ ihe na-emenụ, kwuru na ya bụ ihe bụ ezigbo ihe ihere wee nye ndị Mba Ise wee nyekwa Naịjirịa niile, otu esi wee chụpụ ha n'ụlọ nkwari ebe ha kwụkwara ụgwọ ka ha nọrọ wee mee ọgbakọ ụmụnne. Ọ bụghịkwa sọsọ nke a, kama na ya bụ maazị gara n'iru wee tie mkpu n'oke olu na ọ na-akwado ala Igbo, ma Igbo ndị nọ n'ụlọ ma Igbo ndị nọ n'ama. Ọ yọrọ ndị Igbo niile ka ha pụta ka edozie ala Igbo, maka na ọ bụ naanị nke a bụ ihe ga-akwụsị mkparị niile a na-enye ndị Igbo ma n'ụlọ ma na mba. Shut down in the middle of an event after paying over $92,000. Come to me. Don't say anything. Cancel your reservation. Do a charge back. Yes. Don't pay. How we do that? Cancel our reservation. This is absolutely not right. This is not right. It's not. This is not right. We are being shut down in the middle of an event. It's absolutely not right. This is not right. This is not right. How come? This is the manager, and he's shutting us down in the middle of an event. This is not right. Mbise people are being shut down, and they are asking us to leave the hotel. They are asking us to leave the hotel. So after serving their food, they make sure they serve their food. This is a strategy the hotel used to collect our money first and foremost. They collected their money and spoiled our game. This is what they did. Discrimination. This is discrimination. After when we have This is discrimination. We are being asked to leave the hall. The Association of Mbise USA. Can you leave your house? They're asking us to leave, shutting us down after we have paid over discrimination. We have sold them. If we don't have lawyers, this is the time to move. We have rights too. Look at them. They are shutting us down. We are being shut down. We are being asked to leave the hall. This is absolutely not right. They are asking us to leave, and we are leaving. We are leaving the hall. How many people are they going to arrest? Let them arrest all of us. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.